If the engagement ring him. Engagement ring kwa o mo na gi na agba ya. Ke ze bi de sa ya. E debe mi ani nu bed we ba bedroom kan je saru putazi akita from ya. E ma no nwere no onye ozo na abata n'ime room anyị. Ngwa je ke choy of ma o. Achobugo mi mana me make isiku. Ona tuzila ani liba. E no na ani, iche ichu of ma chete bi de sa ya. O nwere ike obu ni ji aka ebe we do tie. E ma na aka ebe ajoka. Wait! Won't I get a kiss before you leave? Kiss? Please. Baby. Come on. Okay, I'm going to hug my mama. Bye. Baby, because Bahala. Pico. Dikeh. So when you met you ready now? In the metro me reba, you didn't insect with the henka. And when Mickey said we go to Nimaya, where yogi. Kiji we mana, Nazia, now them sorry. Pico, Bahala. And we do more kunga saga. When you talk and sago, we just chup go doluchi na bege. You chup a chazoluchi, Ibia, Malifamana Giju. I'm going to tell you, Nature, Emana, in a good mania, we want to wake a man, you Lord in a winning. I mean, you see, come, John, what I can bomb get the Bensoka, come on, a matter wine, Billy. As you again. Or kiss it, chair. It's like kiss it, chair. It's chair and no gallagher. I'm a nigger, no wine. Manon Winjicho. And no man boom, ma'am. Macane Buluche. You know, somebody wine. Not getting any island. You can't wake up. Go to the funny phone go, you can show you be comfortable. You were like Bazam. Mbopuna mpogi making it. Is some so biko. Apa supana mi we. Anwa kwa mi anwa. Oboni chokan sago ku bluzo je chupo luchi na bege. Discharge ya. E discharge ya obu nwe fe nwa gwage. An makwukwa ga agwa o. Okay. Ini apa? Okay. Acho go engagement ring him nuna from me. Oh, he's a bad aqua. Ngozi go fichana mbele o ngastra gozo. Choro mozo. Acho my engagement ring up na chom nkawa. Mana bro no yigeji we beputazie na obara no no. Yigeji we gbu onwe go, wo yigeji we mere onwe ga. Ngwa genti onwego mgbe ntufuru ihe nje na ebe m dotere ebe uche m na-agwa m na ebe ọ dị bụ ebe ọ dị amara m n'ofu ọ na-eme na onye ọbụla mana ma mere ndebe engagement ring me debe mi n'elu bed we ba bedroom mgbe nnata ebe kwan ka na-eje baby ịma na the doctor sim na suggested na mkpọ my ga India. Ịma na arụ ya dịzi too much. Amazụ m nọ ihe kid no dị ọnwa we ya. Ihe niile m kwechara gị na nkwa na irute Nigeria na mụ na ị ga-eme nka mee nke ọzọ dị ya kemgbe irutere ngwo fon nyere gị mkpa. Ihe sogburu nwe ka m wee aka m wee take care of this thing. Ime m appreciate ihe bụkwara bọtụ ime n'ugbo na-achị London. But ozugbo m mechara abata from India
bekwe gị na-ekwentị ozugbo ịbata akwa Nigeria ka anyị ike pụtara ihe n'ụwa tata m obi ga-emu ntị ebezi na ring engagement nke ọndụ mmadụ nke a bụ gold m ga-azụta gị diamond ị na-alaki diamond kwe na-alaki diamond tata m ga-egote gị diamond ịnụgo kwe m na-ahụ ka m gị n'anya Ikere ị na-eche echiche iberibe ị na-eche echiche anụ ọfịa nwaanyị chọrọ ịchụpụ Oluchi nwatakịrị bụ sọ mma ọnụ n'ọgụ si na agadi ekwe nka bụzi nke kasị mma dị ka ngwakwa gị Ikedi kwefuru gị na karị ị na-enwekwa efu chọma ncha lapụ karụ jide Oluchi nwanne ọ bụrụ na m na-achụpụ Oluchi I'm on this business. Gimonte, if you go, akwụkwọ na ego adị m mkpa. Nwetara ya, gbachitakwa Oluchi ọzọ. Ọ bụrụ na na-achụfu ya achụfu. Oluchi na-afụta ya na onwe ihe m na-ezoro ya. Ọ na-afụtazi ya na m na-aghọ ya aghụghọ. Ahụkwa m. Ị ma na agwa m ya na nne m eji ahụ na-achọ m ịkpọga ya India ka a gwọọ ya ọya n'ahịa. Mana ọ na-afụta ya na m na-aghọ ya aghụghọ. Nke kacha nke bụ na engagement ring ya na-efu efu. Engagement ring na-efu efu. Ya Ikedi, ị na-achụ ya engagement ring? Ọ gwakọrọ si mwaghachi azụ. Ikedi ịwa n'ọfịa. Iwu complete ewu. Karosi gị withdraws the ring. Then kezi kwene kosi dị ka na Oluchi ga-achọpụta. Ebe makwa ọfụma na ọ gị nwa na Oluchi na-make use of that room. Nwanne. Achọrọ m ịkwa aka tiri ọkụ ka akị. Ote hụrụ m isi na-agba mbọkọ, isi na-agba mgaraghara. Achọrọ m inweta akwụkwọ na ego m chọrọ. Ngwa cheki ya ka ọ ga-esi dị gị na ihe niile a mgbagharịchara room service niile nye nwaanyị abịa sị na at the end of the day na o nwere ihe m che na nwanne ọ bụrụ na ezigbo akụkọ ọ dịrị ọnụ mmanụ ego a ka m mkpa nwetacha ego a nweta akwụkwọ na onwezi ihe ọzọ sozi ya m sobe ihe ahụ. Ị na-atụcha m ọchị. Gị mechakwana ihe a enwetakwana ego a gị mechakwana ihe anyị chọrọ ime na edekwanụ ndụ iri ego a. Gee m ntị ihe dị otu ama mmenwu ịmakwa ihe mbụ na agara m ebe a ka arụ nwere ike ime ihe ọbụla n'ụwa a ka ọ bụrụ sọsọ ya na-afụ ya anya ka ọ bụ sọsọ ya na-eri ya. Ọ dị mma Ikedi rapụ Karo jide Oluchi. Rapụ Karo. O nwelili ihe na-esogbu Joshua. O nwelili ihe ọ na-ezolu m. Kenọ ka engagement ring m ga-esi tụọ ọnụ liba ebe ezi ka ọ banye. Adam, esogbuzina onwe gị. Ịnụgo wetu obi mana ka njikwa ahụ onwe ka o si chọọ imetụ gị aka ịjụ. Imetụkwa m aka. Mụnwa bụ dili onye na-ayọ ayọ si ya ka mụ na ya dine n'ofu bed. O kwero ebe o dine n'abalị ụnyaahụ bụ na palọ ka o jeje dine. Oli nwa m onwe ka gịnị ya si nwee nghọtafie? Gịnị o nwee nghọtafie? O nwere nke m echete m na ya nwere nghọtafie ọbụla. Nne biko ihe a na-ewute m n'obi. O nwee ka ihe esi ajụ ya ajụjụ jupụtalụ m ya. O nwee ike gwa gị ihe na-eme ya ka ọ gwara m o nwee ike gwa gị biko
Jolum Joshua ye name ya. Inugo malicham. Dalo. Very darling, so wadera. Oh, Adam Cable. Achọrọ m ifege nsogbu gị. Enwekwa ihe itinye n'ọnụ taa. No, bro, go do nke a n'isogbu. Go do m ihe nchọ engagement ring gị. Mama, any for this girl to leave this house or buy shakara. Nanuya, that is your business, not mine. Biamukem. Imwe go kwa mundi diko de namma. Imakansi afuta geta. Alma afuta geta abosse. Maka ndidima, Open okoko. Megi hemmegi. Ike di megi hemmegi. Hey, Mama. Tatam. Big tatam. Biko. Nyekwo m nwantịntị oge, Ana m ekweghị nkwa na nke ugbu a, by fire by force ma ọ chọrọ ya ga-esi n'ụlọ apụ. Iked. Bolone ka mkpọ gị. Bolito. Asị m ihe luo na-eto ọtọ. Ị na ihe nna gwa gị. Enuli ihe nkwu. Nke a bụ aka ntị ikpeazụ na-adọ gị. Maka ndị ọga aka na ntị ọzọ. Ịma mbunwe ya. Ịma mbunwe inu m. Ịma mbunwe iwe m. Chito onwe gị aka. Imekera maka fando. Negeti ka ngwa. Mbịa n'ụlọ ọzọ. Uwe bụ na ike emere ihe ngwa gị. Ifu ma mgbe dike. Mekwa enu. Mekwa na mbe ha nchaghị ime kirikiri sie nye n'ite nye gị. Nga nọkwa ndụ ya. Ụtọndụ nwere nwayọ n'ọkwa nwa n'ụtọ o. Hey! Mụnwa bụ Ikedi. Ịlaghachi na bankị ga-arụ ọrụ ọzọ. N'ego ole ka ha na-akwụ m. N'ego ole ka ha na-akwụ m ga-eji wee na-achị. Nwatakịrị chọrọ iwunyere m aja na agara Oluchi kedu ihe mere gị n'ụwa ememe ihe ọjọọ si gị bịa Naịjirịa? Fire by force. Oluchi na-esi ebe ahụ. Oluchukwu, Oluchi kedu gị? Nne, arụ adịrọkwa na mịa. Ezigbo arụ adịrọkwa ma mịa. Ka si agwa gị ha kịta, Ọ nọ n'ụzọ. Ebe o ji edute ma mịa n'ime obodo be ya. Iji wee gosi na dọkịnta kwadoro ha iji wee ala bekee ka i wee malụ how serious arụ adị. Chai. Ihe nke ewute m. O wute m. Mana nne, o nwee ihe ọ gwa gị maka engagement ring m? Ọ gwakwa m o. Gịnị ka o kwu? Iji gwa gị eziokwu, ọ sịkwa nnọọ ya ma wele ya. Joshua! Ya o wele engagement ring m? Ọ sị na ihe o ji wee wele ya bụ na ọ chọrọ ka ị bịa kwanye bịa ọkụ n'ike, ịbịa mebe ego n'isi ya nketa nke eji ma ọ gbaba nkwụ. N'isi juru eju ka ọ kwụchagodi mama ya ka ọ wee malụ nke ọ na-eme. Joshua, wele engagement ring m na-achọ. Ya bụ onye wele engagement ring a nọ na-ebe akwa. Ebe m akwa n'ụtụtụ, ebe m akwa n'ehihie, ebe m akwa n'abalị, ọ nọdebe m nso. Na-asị m sorry ndo.
nwoke afọ talia mmiri o afọ atakia mmiri eziokwu mụ ama forgive na ndụ anụ a. Nne m ewutazina gị ozugbo butuo mmụọ gị mana ka nyekwa gị nke bụ ndụmọdụ. Ole nwa m ụmụ nwoke dị njọ. Enenikwana nwoke ma ọ pela mpe ma ọ bụ aka nri ma ọ ra ka ọjị. Enenikwana nwoke ọbụla maka onunu dị nwoke n'ime inu dị nwoke n'ime senyita ha mee ihe ịgba n'aka. Ọ bụkwa na ọ bụrụ onye chi dekọrọ gị na ya iji nwayọọ rapụ ya chọrọ onye ọzọ. Arụ mmiri aghọta ihe na-achị ịkọwara gị. Ewutazina gị ewutazina gị ngwa ka m jụọ gị ọ bụ na ọ rapụ gị n'elu ọta mbọsị agbamakwụkwọ maka arụ mama ya kedu ihe ị ga-emecha? Ọ ka mma na o jide ya bụ engagement ring. Akọzina nke a biko. Mana asị m ọ bụ kalị biko rapụ ya. Joshua Ogoro. Bịa. Ị na-aga njem? Ị na-akpa? Buru ya be gị. Busa ya Oluchi. Ọ bụrụ Oluchi bịa. Si ya na emergency pụtara na ngabara India. Na m mere travel. Enugo? Ịkpazi m agwa. Ịgaba njem ka onye ga na-akwụzi m ụgwọ ọnwa. Hai, Chineke. Ịmana nnọọ ọgụgụ isi. Ịmanụ discharge ka m chọrọ ime ugbu a. Ewu. Ngwa gị na m na-achọ ime travel. O nwere ebe m na-aga. Bụrụ akpa ga m ihe ngwa. Oge ịchọ ka nsịgharị madam asị. Ị na-akpọzi onye isi ndị asị. Ka nsịgharị asị na ịgaba India. Nwaanyị na ịnọ n'ime izolo ezo n'ime. M ga-eme ka isi wee kwụ. Ọsọ gị ọ pụta ịsụtọsịrị ọnụ gị ịsụtọsịrị ọnụ kwuo ihe na-ekwesịghị ikwu mgbere aka tọgbuo gị mgbuo gị nwụọ ngaba jail nga prison. M ga-agwa ya na ịgaba India from India ahụ ịbatazi Saudi Arabia ije wetazie ya PVC ya personal voters card then isizie Saudi Arabia batazie Nigeria oge ya batazie Nigeria $1 na $1 abụlụ. Ịmana ibu ezi ibu tele zuzu gị shabapụ mkpi ọtọkwa gị orute ọtụwa ọnụ mkpi obosi na-agwụ ya ọ ga-enye adịkwa ahụ. Ama m na-ebiago ịbịabula akpa gị. Akpa m dị n'ilo. Akpa gị ọga m dọsara m ya n'elu be m sizie ịbịa mụ bunye gị ya. Mba chee ka nje bute gị ya. You don't need to bother yourself ka m bute gị ya. Ọlụ m ka ọ bụ. Sịkwa nne gị ya n'ime mbụ ya. Ịma ihe a dịkwa n'ala ọma n'ọka mmadụ o nwere ihe okwu moto. Eji mmanya ọ dị ezigbo arụ. Ife niile bụ ife gị nọ ebe a. Ọ ga wụnyesịrị ma kombu ma shini pancha niile ọ dị ebe a. Mana ọ gaba njem ọ nọrọ ya. Ọ kpọrọ mmanya ahụ alụ adịrọ wee gaba njem. Ebe ka ha gaba?
ọ dịkwa ka ma mara o nwere ka o si gwa m ya ọ dịkwa ka ọ gwa m dị ka ọ gwara m mana chee ka nje jụọ ọnya ka nje jụọ ọga ka m mara ebe ọ ga bụ onwe obodo ọ gwa m ma na-echefugo m ya chee ka nje jụọ ọnya ya aka mma ịma na ọ na-abịa m abịa n'isi chee madam achọrọ m ka achụọ m n'ọrụ njụọ ọga ka m mara ebe ọ gaba m bịazie gwa gị o cheri ịbatakwa na biko biko Ogo, oge na-achụ gị. O nwere ihe na-achụ. Ọ bịago, ọ nọ na gate. Isi nọ na gate? Ee, ọ nọ na gate. Atụọlụ m ya asị ahụ ese m tụọrọ ya mana echefuru m afọ ebe ahụ ese m gwa ya na ịgaba. Ogoro, onwezi nwatakịrị wụ ka ekwe nke nwere ichefuru ebe m si gị na m gawara. Amaka m na-egwa ya na m nọ n'ime ụlọ. Anakọta ngwa otu ihe ahụ mba atụọlụ m ya asị ahụ ese m gwa ya ọ bịara ozugbo mbunye akpị ya ngwa ya n'ime travel na ịgaba njem mana echefuru m ebe ahụ afọ ebe ahụ ese m gwa ya na ịgaba so wee sị ya na cherigoru ka m bịa jụta gị so ọ nọ na gate kịta gwa m ya ngwa ngwa. Iwe onye ara isi aka bịa jụta m na gaa gbara ihe ga-agwa igbo a ụmụ maka ebe a nwoke ekwentị jọ n'ezi a ga-achịta ọmụkwụ na mabiko Chalo. Ndine lani na alalula. Ki nwe dine na alalu. No degene. Ngo dibo dikage. Otondo me na achụzi m achụ. Akpụ mmiri n'ọnụ. Nwa n'ụtọ. Nwa n'ụtọ gịnị? Ngo dibo. Oyibo. Inetasi amanya n'enu akwa ka nsi chọ. You na cheat your position. Jeblu nwa odibo n'ụna. Do you get? Chineke. Ọmụwa nwa na ụtọ gị ka ya na-akpọzi nwa odibo. Akọtakwa mụnwa nwa odibo. You goofed. The first opportunity nye gị ka ihe iji eweme. Enye ngo ohere. Imebie ya. Kita ị ga-alụsi ọlụ ike. Gbasie mbọ ike ka nwoke. Ka m wee kwenye na gị ọzọ. Ma ọ bụrụ ya. Enwere ebe ije azụ eje. Ụtọ ndụ m. Ọkwa emego m ihe niile isi m mee, ihe niile ị maara ma ọkwa si m mee ka obi dị gị mma. Wee na-egosipụta na nọ n'ime ala obi m ka m si wee yọọ gị mgbaghara na ihe niile ndị ahụ mere n'oge gara aga na mama mee ọzọ. Chefuzienu n'gbagharazienu. Mezie. Gịnị mee? Ike dị. Ọ bụ na ị chọrọ ego m na akwụkwọ na mmesịa gị ka m si chọrọ n'enu akwa. Ị na-achị na your position. Jebulu my house boy. Are you in or out? Ikwekọ. Maka ife nji agwakwa gị ife a bụ na oyiyi nwoke bụ Bernard. I declare go kwa interest. Onye? Yes! Kedu Bernard ka ị na-ekwu? Ọ Bernard nke m ka ị na-ekwu maka ya? Hey! Nege ntị. Islakia. Enwe ka isi mefe. Ifu Bernard n'enu akwa life
and direct. My friend Sarah, get out of this place, there's some motor because I'll give you what they got over. You know what they're going to about? Ne mosi so. Mosia. Ina choma award. Mba na oga mba biko o style a ka iji tozi ịchụ m n'ọlụ ọlụ abụ ọlụ m na ọ bụ maka ihe aka iji wee kpọọ m ndị m ọlụ a nna-alụ mba na ịsazi nene ọga na ọlụ m bụ ịsa moto ọ maka ka iji wee kwụọ m iji akwụ m ụgwọ maka ya ga nji wee lụba ebe a biko ka nsa mana ọlụ m ka ọ bụ na o nwere ka o si eme m n'anya biko ka nsa biko kedu ihe mere iji ahụ ihe a sị m gị rapụ onye zina m nsogbu rapịa ka m were aka m saa akwa m ga-agwa gị nke bụ ọrụ gị ị na-anụrụkwa ihe ọ m sụrụ Hausa tupu ịnụ ihe m na-ekwu mana ọlụ m ọga biko na ịchụnanị m n'ọlụ na otu a ga izi chọzi iji wee chefu n'ọlụ ọlụ m bụ ihe a na anakwa m otu aka nsi wee na ọga biko na iji na staịlụ a wee chọnụ m biko ihe abụọ ọlụ m hapụ ngwache ka m bịa Madam, big madam, Lee, one may quick, madam, money who took money, madam, you got disappointed, Madam, one may quick, you got hardly disappointed. Actually, Kijos, you to move, Madam, you to move, can be a sage, tell it. I come the chatter soft, take a bread cinema bakery. Madam, you can be okay. Ike the any mukebu. Madam, here I won't know Maz. Okay, for him, Bunangada, madam. Hey, here, Paragaka. Madam, you can eat daddy, you're very funny. Oh, daddy, daddy, you're very good. Daddy, you're very good. Two gaga come here, Bunangada, madam. Here, not well, German machine. Is your can madam? German machine can happen. Spare parts, man. When spare parts, man, China. You go to my German, say, man, Germany or my China. Madam, you won't spare parts. People, you know, Madam, I didn't believe Dikeh any monkey fed in actual 5 million na mansion. You chose so, madam. Actually, give him over, Pum Nana, come for Nana. Come your service here, get her at your bed. Yes, madam. Oh, you can't tell. Because just you can be a madam. What I have even now, open Braga. Ha. A may he give me no what the whole of Jilukata. Young Bunangada. Ha. Madam Ogada. Only he gave me Catayata. He gave me Chagini. You know, you more go, madam. Madam, to all, it's more of me.
ịjụ gị na-agbagoju m anya biko n'ime unu na-abụ kedu onye bụ ọga m so ka m mara onye ma na-enye nsọpụrụ biko I'm confused biko na-apara kedu ịkpọbata gị n'ụlọ oge oge beta ọga ọ bụzi ife mfu ede na moto ka m na-afụzi n'ime moto gụrụ ibu ị mara ịbụ anụmanụ ịmara inwe ọgụgụ isi ya na ịṅụbago wiwi ọkwe mba ịṅụbara nụ wiwi ihe ọmụ a ka ị chọrọ iji wee bido ịṅụ wiwi ọkwe ya biko gwa m eziokwu zizi gị sebapụ ọsọ anụ nwụrụ anwụ rere ure isi kama sebapụ ọsọ ma akwụkwọ gị isi ọga m abụkwa 419 hey kwa ka o si acha ka stew ndị Yoruba so nwa bọọ ibudo onye nye m ọrụ bịa wọlịa m sị m na ọ bụ ọga m wee na-asọpụrụkwana ya onye nka nwa oke ọkwa nwụ na gị n'ụlọ a ga-amanị mbe na-abụ nke bụ oke abụ okwu m mbe soft ka bread sini me bakery madam nyimo ke kambia iya ike di enyi muke bu madam iya wo nhu maasi okofuru iya mbu na ngada madam hey iya paragaka madam igane tisi daddy you're very good oh daddy daddy you're very good daddy you're very good to gaga kambu iya mbu na ngada madam iya na kwa German machine iso kana kwa madam German machine kana so spare parts man when spare parts man China Ike Germany ma ifugonian odo ganya na inanya kete ifuno mu nwoke nọ n'akụkụ chọrọ ife inwe odo ganya ọfụma inụrụ ya hey nke ka ọ dị ọlụ maka na ị nwere ọtụtụ ihe ga-efunarị gị agbasarakwa m na mbụ inweta ife niile na-efu mana ị mara the value mana ifu kịta ị ga-alụsi ọlụ gị ezigbo ike ma n'elu akwa ma ọlụ ụlọ ka ị wee kpọọ ife ọbụla ị na-enweta ife ịnụ ihe nkwu adị m jikere ịrụsi ọlụ m ike okay I wish you luck mana ife na-achọ ka m gwa gị bụ ma mbọsị ọbụla o wee m anya na ịdịgo serious dị njikere lụsi ọlụ gị ike dịka m si chọọ oju m afọ nchinye gị akwụkwọ na ya na 5 million naira ị na-achọ just kene chi gị na ị nwere isi ọma maka foloko ọma ibu na ngalabịa ọ bụ na ọ bụrụ ya ka ife mụ na gị ka na-akọ nya ọsadobe ọ na-achọ ndị ewu mba ike afụgo ife fụkasị ife just gị na chi gị now forgive dozie that room dozie the bed tinye AC on make sure everything be intact ebe abụọ m ana m abata ọrụ from the road kedu ihe na-eme ebe a ndị a na-ekpofu ahịfịa ha bụ moto ha nọ n'ilo biko na ọka inyeziere m aka gwazie nwa bọyị gị ka o bupụtaziere m afịfịa ka ebunye ndị a bịa pụgoro anụrụ m ihe kwuru ọfụma biko mana kedu onye bụ nwa bọyị n'ụlọ a madam
biko ihe abụ onye aka ebe m onwe onye mkpọrọ afa ebe a akpọrọ m mmadụ afa Ikere ka ihe mana gị kpa kịta na ị ga-alụsi ọlụ gị ike ọ bụrụ ya ogolo madam biko na mee ya ngwa ngwa madam Chukwu gọzie gị o Chukwu gọzie gị from today ka bido n'ụbọchị tata o nwere ga na-eti ezigbo ọgba aghara n'isi bụ confusion ọ ga na-adị gị na mma ise biko na mee ngwa ngwa fada obi m nke mbụla ife jeje wusie na-agaga mekwa ọsọ ka ndị moto aghara ịpụ maka ndị ụgbọala na-ebusi ahịfịa pụọ ịma na ị ga-ebulu ahịfịa jee jọnshọn ebe ahụ ha dobe kanụ ha jee wuchie ya ebe ahụ na-asị m obi gị ịma na ị nwere obi wee jee na-ahụ aka n'ike isi n'ime n'ọfịa ọ bụ nnọọ na ọ bụrụ maka one thing just one thing just nnọọ gasị ka ahịfịa ị na-eje ya chikịta Bernard gị nwa were dịka nwanne m ofu nna m gị nwa mere m ụdị ihe a nnata na-agbụ gị n'obi gị na-agbụta na-agbụnye m n'anya ị chọrọ ka anya kpọọ m efe m mere ike dị ọsọsọ gị nwa na-alaik ihe ọma ọsọsọ gị nwa ike dị na-alaik ihe ọma ilube kala ọkwọ nwunye gị iretọkwa gị n'ọnụ idiot maka na m mepere ọnụ wee kọrọ gị ihe niile ebe mmiri si asọpụta ịchọzi gị amagburu ya ị gara iwe anụ ọfịa ka efere eme gị n'isi ị chọrọ ịlụzi kara n'ụzọ nwa ya ori nne na nwa ka efere eme gị n'isi chefuzie nwa bụ enyi gị nwoke ike dị gbara wiked iji very greedy iwe so ọrụ m mana azọ ọkụ ya na-akọrọ ihe mere nwo ntrai ma lọ ka makwa m ihe na-akpọ eri ịhụrụ ihe mere Bernard ya ga-akịsị gị na ndị ga-akụrụ ọnụ bụrụ nne bụrụ nwata kịta ọkpụkpọ ego dị a ebe na-ekwu ụgwọ ego anụ ọfịa madam ekwukwere m ekwu na agaracha must come back akụ fechacha ọdala awọ so oke ka m ga-esi wee help gị ntị achọrọ m ịfụ Joshua cheki godo nọmba ịkpọ kịta ka ịkpọgharịkwu ya ọzọ maka ọ dị eme exist ọ dịrị adị ọ dịkwu na kọmputa so cheki godo that nọmba ka ịkpọkwu ya ọzọ o nwere nọmba dị otu ahụ mma asị m na m chọrọ ife ọga gị nke si gị si alụmasị 3 months ago before na-achị back to London ka ụdịrị ihe bụ ya biko ha Joshua ị na-ekwu ihe a and Isaac and Jacob bụkwa ndị a na-akpọ ancestors ndị nwụgolo anwụ nọ n'ime akwụkwọ nsọ nọ n'ime Baịbụl sọsọ ị nọ na kọmpaụndụ a ngwule a ị na-afụ kịta bụ sọsọ m ọ mụ bụ ụgwụrụ sọsọ mụ na ebe a so ọ nọrọ ya biko aka m si London batacha Nigeria kịta aka m si esi bata kịta anụwa biko achọrọ m ka m esi wee fie achọrọ m ịfụ Joshua akaliba ka nnukwa chikuchi eziokwu gị na-ekwu ya isi obodo Igbo wee nata m wee nọrọ ebe a wee na-akọgheri oke ka m gwa gị nke bụ eziokwu ọ gama ị na-ekwu na bụ ọnọrịa o nwee njem ọ gaba mana inyere ya aka m ga-enyere kịta bụ inye gị nọmba ya akara eji enweta ya so nye gị nọmba ya ịkpọọ ya na foonu gị otu m si kwu aka m si esi bata kịta anụwa si enwebere m Nigerian sim card m ma ejikpu ya ngwa nka m yuzuo n'ekwentị gị wee kpọọ mba antị mba ikwuderiga iji nọmba m akara m wee kpọọ ọga ọ chụọ m n'ọrụ o gbuo m maka ọ sị na ọ ga-egbu m wee jee nga so achọbeghị m ịnwụ achọbeghị m onye ga-achụ m n'ọrụ
ihe m ga-eme gị bụ enyemaka m ga-enye gị na-abụ inye gị nọmba ọga m na junction a ebe anyị si wee bata na o nwee ebe a na-elegasị ụmụ ihe sim kaadị anyị kpọrọ afa ihe eji akpọ ndị mmadụ na fon ilu ebe ahụ igori ya ị nwekwa ike lụzikwa ebe ahụ kpọọ ya na fon maka a na-emezikwa fon kọl ebe ahụ. nya ihe ị na-akọwa kịta bụ na mama yuzu nwa ekwentị gị wee mee kọl ahụ. Mba ikwutene nke ahụ ole si na ịchọ ịchọ m n'ọrụ so ọ inye gị nọmba ya nọmba ya ihe ka a ga-esi onwe akwụkwọ iji ka ndenye gị ya ọ 080 ngwa kpọzie anụ 30 Okita ka m kpọ gị. Gwagodo m ofe ihe mere iji wee gbuo oge niile a. Anọ m n'ụlọ oge ịkpọ m. Yiri akwa bịaba. Iji n'aka. Eji m n'aka. Iji n'aka na nwere ebe ị n'oge m kpọọ gị. Sekpulani. Ida anụzi Igbo. Asị gị sekpulani. Be on your knees. Sekpulani, my friend. Kichi come wala kam biatso go fukuga. Chelu. Nene gali anya kima mongu ma saga fugeba. Oye wa. Chiya kagen. Oju begi. Echanya go. Echanya go fu machoro m ka ọ na-atabi atabi. Ige bonu go oge. Baby monogi ofuma afuma. Hey. Mano, tomo. I'm gonna be taking Nigerian. Sit. Sit down. Little Nigerian. Alright. Ciao, profuma. Relax. Yes. Odo manya na ịgbanwe ihe. N'uche gị adịghị ọfụma. Ya bụ n'ife nji wee kpọọ gị ebe a bụ. Ọ bụ na ya nọsi ebe anyị jee n'ụlọ ọba ego. Nje kwụnyere gị 5 million na akaụntụ gị. Nduru gị jee na nke lọya. Je saịn ya gị akwụkwọ ụlọ ahụ n'afa gị. No! Come! Come, hug me! Relax. No. See. See. Good. Isi na anyị ga-aga n'ọba ego na bank. Ị
kunyere m 5 million. I say ba but I go na nke lawyer. Ga sign akwụkwọ ka ọ bụrụ nke m. Yes. Dalo. You're welcome. Thank you. No, no. Chukwu gozie. Mana uche gị ga-adị ya. Ịma ihe m gwa gị. Udo mmanya n'isi ajụgo oyi. Sick. No, sick. Ọkwa mmanya gị no mmanya. Come on. No mmanya. A feature. A feature can you get? Words, champagne. I feel you go. I feel you go. Thank you. Like I get good. Kefene amazing. Now bogoju mmadi anya. Ha chode ka mpu ala n'ụna. Ka sị na mo bo ogwolo na apụ ala. Ihe a bụkwa n'akụkọ Joseph ọlọnlọ nke dị n'akwụkwọ nsọ bụ Bible. Na-eme ọzọ ugbu a. Onye nke si na ụlọ nga bụla eze from prison to palace. Ha! Afụwa bụ anya n'ọrụ anyị. Onye na-ekwu m? Onye? Ewo! Ọmarịcha! Madam, biko ịma na onwe ka o si eme m n'isi. Ọ na-abịa m abịa n'isi. Ọ mistake ka m mee. Wee were nọmba m wee nye gị. Eche m nọ nọmba ọga m biko. Mana inwe ike ịbịabazi kịta bịaba kịta kafa na-abata. Ịbịa ị ga-enweta ya. Bataba. Ha! Ka bụ nnọọ ịfụwa anya n'ụlọ. Nwa bọyị bụ na-emezi lọfi. Ụgwọrọ ịbụ onye ala n'eziokwu. Dịka esi na n'ego n'ọfọ ọnwa. Asina nwanyị na-abụ odogwu ikare borobu. Asịgị igbu odogwu ekwu eme m ikwu ime. Wele aṅụrị maka nnachite azụ anyị. Aṅụrị maka nnachite azụ anyị. Maka odogwu a. Mala ya. Nke atọ n'iche ke egbuola m. Bebi m. Ị mana ihe mere tata atọ m anya ya. Ekwetara m na ị ga-eme ya. Hey! Na mụ abụzi onye nwe ụlọ. 5 million na akaụntụ. Onwere mgbe nji kweta. Daalụ, Chukwu gọzie gị. Mana ihe ga ihe m ga-eme ya taa. Ụzọ chago odogwu tata. Ị mara na ọmụ ahụ ike dị n'ike dị m. M ga-agwa gị ihe mere ịnyịnya ji bụrụ ịnyịnya. Nwa m. Maka na ọ na-abịa
Biko ka agbago enu. Odoro ni gbageni yen chole kota. If na sitting room I call dining. I call kitchen. I call staircase. Ko ban bath. Ogologo. E man I can see. Ogologo kwa. I waro I feature. Ogologo quadro no kamera. Bia ka video. Hey! Oyoyo. Let me explain. Obro kisi che. Obro kansi che. Isi no obro kansi che ya. Marina ko walu. Obro kansi che, so obro kansi che no kansi wefia. Baby, London am. Iwero ifele nihu. Ifela drogi nihu yapum. When I yo onye lugologi bum magi. Joshua. London am biko. Obo ka isi wee chekwa ya ka o si wee dị ka o si wee kwuo. Ihe papa of the hustling. Ịghọtago, ana m arụ na bank, rụkata na bank nwere ihe na-apụta. Nwoke a na bọọlụ nwa ọfụma. Ịghọtago, mgbe meet my guys jụọ ha ka ihe na-emezi ka ihe a na-alụ ha wee sị m nọ Yahoo. M sị ha oke ka agaba n'ebe a na-ayọ ya sị ka agaba anyị na anyị Yahoo. Asị na aga na-eri nsị mmadụ physics. Chineke na mmeri nwe nsị mmadụ asizie nọ sugar mommy ndị adabaje na nke ọ na-awụ N'ime ka onye nzuzu onye si na-adịrị ọba ma onye ndị ime. Ikedi. Oh. Isi no. Isi no. Ikedi ni. Isi ni metro mo. Me chwa ma mama ganya. Me chwa also. Me chwa. Bonyala. Ibo icho kan chara alu ge ugbu a. Chikan gosi na nwonya agboro tupu mburu onye mdoba na bank. Oh, makane mata na bank iche na mama conductor. But come sama boss. You go mungi kunya. Come sama boss. Awa. No job. Stop boss. We recording. Ibis na kwa makamwa mbiko. Ibis na kwa oyo. Ge monti n'olu. Opo yo woni geji we gbo kwa. Kita, o mai na megirisi. Ala na yege. Abu na radro gyo kwa. See, get the camera go. Nwa dey abeko ta hun these days o. Be wan yo. Hey! Ikedi bum. Hey! Chukwu! Hey! Ikedi bum.
Oluchukwu mwoti ese ebugo mwamu Ikede mwamu I'm talking Bernard, can I talk again? I'm going to money in one. But I can't mozo. Can I be cheeky? Can I be cheeky? Ah! In 1 year we can get make Kwananga, nkele Chineke maka ndụ ihe m ndụ ndụ nke aka kwananga mbawo aya ga-enye m ohere okenye m ohere ka m gosi ihe nwoke ihe njiri bụ nwoke na ike na enyi m nwoke nwere nsogbu ụgbọala n'izugbo ụlọ nwekwa ego nọ n'akaụntụ ya o ji agba oringo mba nwaanyị ga-enye m ohere biko enyere m ohere ka m gosi gị ihe njiri bụ nwoke na ka m gosi gị odogwu m ohere agafe m biko kwa m ihe anyị na-arụ ga-enye m ohere ọkwa n'ime ego m nwetara n'ihe amụ na mama gị na-eme ka m ji sendị ara gị iji wee gbanata Naịjirịa the economic situation of this country is very bad. What the very bad on here tinyere m n'oge omume a ihe m na-emekwana mkpana ka m nweta ego ka m nwee ike lụbata gị wee neta gị anya. Ị na-egekwa onwe gị ntị? Ị na-ege ihe ị na-akọ ilikita Ikedi? Ị na-ege onwe gị ntị? Ị ma na ị na-akọ akụkọ ndị ala nye onwe ezi ọrụ ọzọ dị na Naịjirịa nwa mmadụ nwee ike ịlụ nyela onwe ya aka. Ọ bụ na banking job helpụrụ gị onwe ezi ọrụ ọzọ ịfụ. Kinke bụ na gị na nwaanyị dịgo old enough to be your mother na-edina. Kinke bụ nọ igwu nwaanyị dịgo old. Oluchukwu ihe siri ike o. Ihe siri ike ịgwa gị nke bụ eziokwu ịnọ na Naịjirịa ihe anyị nọgoro ya iwere eze kpee ekwere dị ka isi wee kpee. Ihe kwuota maka na ikesikwa obodo iwe wee gbarata ikesi London wee lata. Gị ntị o nwere ọrụ ọ bụ na Naịjirịa nwere ike ịkwụ ụgwọ dị ka sugar mommy. Ịgwakwa gị eziokwu ọ ya bụ ihe mere nji baa n'ụdị ya. Gwazie m nkịta anụwa gwa m nkịta anụ ihe ilitego. Gwa m nkịta ihe ilitego n'ụdị nkanka omume a. Ya na onye nwe ụdị ụna enweghị ihe o ritere ichefugo na enye m akwụkwọ na 5 million si anya ma onye gom ya anyị ga-eji wee gba akwụkwọ. Onwego ụmụ ọgbọ m ịfụ n'obodo a nwere ụdị ụna ma ụdị ụgbọ a na-akwụ n'iro ebe ahụ kwọta Ekeneze isi na onwe ihe ritere mba biko ekwuru okwu ụdị ụkwa o kwesịrị ịdị iwepụta aka isi m na ọmụnwa nwe ya inye m tọmsọp inye m akọleji. Ikedi ka m gwakwanụ gị ị na-eche na una ego moto dị n'ilo bụ ihe ilite mana ka m gwa gị onwere ichi aka ịgbakwa aka. You've lost it all, Ikedi. N'onwe ihe nchetara onye nwetara ụdị ụlọ a nwee moto nwee ihe niile a enwe ihe ọ chetara. Aghọtakwa m ụdị okwu ị na-ekwu aghọtakwa m eziokwu ọnụ na-eruro ihe mmadụ kwesịrị ịnata mmadụ.
Madam, good afternoon. Yes, madam, I'm available. I'm available. Very, very much available, madam. Nebe, I'm a big one, madam. Madam, because packet can't no can go there. I'm a big one. Madam. Thanks, sir. Oblog man le. Man de music ya. Yo yen ana bo confusion bi ya. Tie mmadu ogbagala n'isi. N'ezi no na nke akwa. Obia dika na-eme ihe ogwu na-atọghari mmadu anya. N'edi mkpa dika mbịapụtala olu oyibo. Obia dize ka I'm confused. Oblog man la I reject it. Tie mo gbagala oga ngafụ 2 1 2 3 obulu oga mburu bosi ato ọzọ obulu servant obulu boy obukata oga obulu servant okay ụgwọ ọnwa muluo ka nje na ụgwọ ọnwa afa akọgheri ba akọgheri njekwula oga mbụ awọ ozi njekwula ogene asị m jekwula akụ ka onye ngejekwuzi je na ụgwọ ọnwa adị ememe ndị mmadụ ebido kwụba asịrị na m bịara ọrụ oyibo yebala Oya na-eme ka mmadụ na-ayị ala na-akọgheri ọ dịzị ka na-eme ihe iberibe nsị m n'obodo m mbịa na-abịa ịlụ ọrụ oyibo ihe dịkwa anyị n'ọbara bịa ịbịa lụ ọrụ oyibo mmegheri bezi emegheri I reject it back o nwere ike nsọpụrụ nwere n'ebe this man aka masị ya egwu igwe gbagbu onye fat ọbala ulu ọkọta okwu adịrọ n'ụka mgbede ọmịna kịta ma ọmịna before nyebala sị na mọbụ ụgụrụ aka Harmattan without season na-apụzi ala bịala ọlụ oyibo pụva ala ọ na-adị ya ọ bụ ịma ọna ngana a na-ekwu a na-eme eme ngana before mpụva ala ndị obodo ma ọ bụrụ anụ mgbaba ọ bụrụ nta mgbaba mbụla ịhụ nta ọ dịkwa anyị n'ọbara Ke no ka mmadụ ga-esi gba akwa abana abụọ kwuo okwu ịchọghị ikwu obi m ogene nọ ị na-achọ ịkọwa kịta na ịmara ihe mee nji wee nọdụ n'ụdị ọnọdụ a akọwa na ịmara ihe mee nji wee nọdụ n'ụdị ọnọdụ anụ a obi m ama m na ịdị ime mana oyihe ga-eji wee bezi akwa abana abụọ oruru ọnụ ọnụnụ ike dị ka ihe mbe gị n'ụwa ka
Keye meji we tiye ndodelo nodo keye meji we buto kondumona. Ini kameki. Eziokwu Oluchukwu o nwere ihe mere n'etiti mụ na gị abụọ ugbu a na mapụ m obi maka na enwego mkpebi n'ime onwe m n'oge ka m ga-alụ nwere onye ọzọ m ga-alụ ka ọ na-ahụ na m hụrụ gị n'anya gee ntị ka m gwa gị eji m ego mana nle anya na ego m ji ama nzu mụ na gị na-achị ị na London gbapụ gbala London anyị ree ụna ree moto nweta ego anyị gaa London mụ na gị abụọ anyị bido family nke anyị para ma future anyị mana anyị nwere future together. Mechano kodi kaka oki na kodi ya future mụ na gị nwere future together mụ na gị nwere ya na plan mbụ mụnwa onwe ihe ọjọọ m kwuru amazịkwa m ihe ọzọ m ga-eme o Chineke m nọ n'eluigwe mana m ekwugo m nye gị assurance niile nwere ike inye gị ka ezi ihe ọzọ ịchọ ịchọzi ị na-ebe a begbuo onwe gị nakwa ka asị na mgburu mmadụ Madam, icho ka mburu gị kedi. Come on, mburu gị kedi. Mba. Ikiri wo imu gị. Mba. Madam, biko. Mmemme dre ha biko. Ha. Gaa ozi kwesị ije. Nyaga bụ ya assignment. Ọ bụ na ị chọrọ ego m. Madam, biko agụ ebuli kedi. Kedi wo imu gị. Ebuli kedi, madam le. Ife m chọrọ, achọrọ m na-eme ihe anyị kedi na-eme. Achọrọ m na-asa agụ bọtọn plate gị na-ehisa gị efere. Ya ka m chọrọ wụ iki biko agụ ebuli mmadụ maka ego biko. M ga-enye gị adazi enu. Nye gị adazi anyị. Nye gị ego dị n'ime ya. Mana ihe nchọ bụ ka ike dị mmụọ. Ọ bụrụ na ị chọọ. It's up to you. Mba, madam. Mmemme ụdịrị ihe a. Madam, le abụ m professional na nke ọzọ. Ọ bụ ka igbo mmadụ. Biko, ike dị ịdịwa iwu gị. Before. Bịa so m ka anyị gaa be m. Hi, madam, what you bịaziri na? Biko ka anyị gawazi biko. Madam, fenge n'abalị a. Very good. Very good. Oh, that is so bad. Ga, you. You got to get off your today. Welcome your status. Mommy more. Welcome me more. You supposed to condom. Bịa nwoke m. Ị na ihe na-agwa gị? Mụ na gị bịara ebe ịkpali amụ. Anyị bịara ebe a ka anyị nwee obi aṅụrị. Ihe mụ na gị na-azụ bụ ahịa. Ịzụ ahịa? Inye m ihe nchọ. Iwere ihe ịchọ. Ọ bụ na ị chọrọ ya like that. Stay. Madam, me just say if I was here, get the rubber. Wow. Okay. How is it going? Kenichi na gị na chi gị. Maka na ihe a bụ ọnọdụ ọyị gị nwoke. Na ụmụ nwoke ndị ọzọ dị ka gị mụ na ha zụrụ ụdị afịa. Maka akaba marufu na m bunyere ya. Yes! I infected them. Madam, now we know. Ibu ace. Madam, Ibu Brina Georgia. Hey! Shut up! Sorry. Just shut up and get out from this place. Say my police up! If you're Lily Ego, Nanya can go again.
Bosio buna ni mentunga. Ifligo. This one. John Tanya. Tupo bag. Sebapo. Thank you, ma. Mother Chuku. Kene chigi ina boso mmiwa kaga si na oboro mmadụ bunyemia kaga si na oboro nwoke bunyemia ikeli chigo tambo si ọzọ ifu ego itu ania tupu ọba ọnụ que casi no jobo mamãe. Fanya disso, homem. Queria que ninguém se sonia que bom mamãe. É de moné. O sonala liofu. E que de? Que dia que bugi. No mo abuya bunje obi na jocha HIV no mo abuya bunye gi o jelo test ya no jelo mecharu pora Ogen dega ya bono ogbonna benyi no mmadụ je chekwa onwe ya no imebicha nnọọ ụtọ ya ka eji ya eme biko adị m eji okpu na be anyị eme I don't do with condom. I will see me arụ na arụ. It has to be raw. No tia maka ife mụ na gị na-eme bụ afịa ka anyị na-azụ inye m ihe nchọ nye gị ihe ịchọ okwe spoon ya na ịchọ ka ọ bụrụ arụ na arụ. Oh, come on. Body to body. Okay, also spoon. Opo? Chicken, Ikedi Bukombo. Ibutopuko. Kina mneme Ibutopuko. Una mercy gomao. Wakini pia. Don't get him. Hey, you speak Nigeria. You have a very film where we have to kiss you with Bata. Hey, my Alako, why my dear Ba?
Mamo.